Nne ewekwala iwe biko. Ụmụ ihe e kwuru inside the car that na ọ dị ready igbu. Onye kwanụ ka ọ chọrọ igbu? Ngeno. Mụnwa. Ngenwa. Ọkwa gị wụ di ya. Ọ na-akwadonu ka o gbuo gị nụnụnụ. Ebe ọ na-ashịtagharị ọnụ agagharị asị ndị mmadụ ee nwanne ya nwoke bara ọgaranya ka ị chọrọ ka o metara gị visa kpọfee gị ala bekee iruonu ka imenụ ka ụmụaka Igbo iruo ka ị gbufuoro ya nwanne ya nwoke wee bukọrọ akụ na ụba ya niile ka ọ wụrụ nke gị. Lee ka m gwa gị, ka m gwa gị, ị laruo ụlọ ugbu a ị ga-ahụ na o sie na nri dọwara gị n'elu tebụl. Ọ dọwala ya na-eche ka irute ka irie ya wee nwụfuo. Mana ihe m chọrọ ịgwa gị wụ ịnwakwala anwa gị mesa aka na nri ahụ wee rie iri na ala ya, aha gị wụ n'ọnwụ. Ọ mụ gwara gị sị gị na aha gị wụ ọnwụ ma irie nri ahụ. Ịnwakwala anwa ee ndụ gị nakwa atọ gị. Ịnwakwala anwa ruo ụlọ ka ịkpa aka na nri ahụ maka na o chebirila gị, o chebirila gị. Iru ha ala ụlọ ma ụdị ihe eme mara na aha m awụ asa. Ee, elee ihe ọwụ ka ihe na-ebekwa anụ ka ihe na-ebere gị? Mana nwa otu mkpụrụ nwa. I am the only child of my parents. It's all right. It's okay. Ele ihe o ji chọrọ igbu m, gịnị ka m mere? Okay. It's okay. Eh? Does she want these tears? Mba. O zuola. Ara gbachikwe ya anya nwaanyị a na-eme gị gịnị gị na-ebe akwa. Eh? Ebe m nọ nga. Eh? Ledenụ m anya. It's okay. O zuola. O zuola. O zu. Nri ahụ o dowere. Ọkwa ya ga-eri ya nwụọ. Ọnwụ anyị elie ya zọchie ya ụkwụ. Gịnị mere? Nwe nke ị na-anwụ ebe m nọ nga leenụ mkpọkọrọ mmadụ a na-ebere akwa. Mba, ozuola, anọ m nga. It's okay. Etodekwanụ m anya, tụnụ m anya kwanụ. Ozuola nna m. Hello, Dominica. Nnenda. Nne ee, di nke lụrụ ha dịka awọ nnọọ ee mmụọ nshi ịlụtadịnụ gị ezigbo di. Ee, gee ntị, gee ntị, di gị chọrọ igbu gị egbu. Ihe ọ na-ezuzugharị ee na town, ịmakwa na ọ na-aga akpọgharị ụmụaka, ụmụ obere ụmụ nọ school asapụbeghị ike ha mmiri. Ọ kpọrọ ha odina odina okwe nkwa, ọ na-asị ha chere ee na oge ọnwụ ga-eruwala na enwụ ha ala, ọ kpọbata ha lụrụ ha. Ọ mụ na-agwa gị, ọ mụ na-agwa gị, ngwatụla gị okwu ụgha mbụ. Ngwanụ, ngwa gezie ntị. Ị hụrụ ee eme gaa bupụta nri, ibupụta nri ahụ ee dowe ya na tebụl, kpọọ ya si ya bịa rie nri. Ị ga-ahụ na ọ gaghị ekwe eri ya. Ọ gaghị ekwe eri ya n'ihi na o tiri ya nsị, o tiri ya nsị ka gị nwụọ. Ọ mụ na-agwa gị, gwatụlanụ gị okwu ụgha mbụ nụ nne m, iwu n'ezigbo enyi m nwaanyị. Kama geekwa ntị ka m gwa gị. Nne Dominica, gee m ntị, nwaanyị bekee, gee ntị m agwa gị. Emesịkwala ya okwu na ụka. Mba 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 mba, emesịla ya trouble, hapụ ya were nwayọọ. Ee, mana watch wee onwe ha anything, kpọọ m, put me on call first ka m na direct gị. Ị nụ na? Ngwanụ nne o, ngwa jisie ike nnụ na hapụ etila, hapụ nwa ọhịa na-ahụ na di. Ee, ngwanụ nne, bye nnụ. Nnụ ọhịa bịara elu di ndị mmụọ. Aunty Asa, iwu onye ọrụ. My dear, abịara m ilegharị anya na town. Onye Onye na-amanụghị ka o si edozi ụlọ ya, m naanị ahụ dowere ya. Olee ihe ọzọ? Otu shetigo okwe anyị. A na ya ihe m ji wọrọ asa bekee. Ee, ahụbeghị ha ihe. Ugbu a ka wụ ụtụtụ. Ije ụwa! Ije ụwa! Bịa rie nri o! Ọ gị na-eri nri? Lee ka m gwa gị. Ka m gwa gị. Ị laruo ụlọ ugbu a, ị ga-ahụ na o sie na nri dowara gị n'elu tebụl. Ọ dọwala ya na-eche ka irute ka irie ya wee nwụfuo. Mana ihe m chọrọ ịgwa gị wụ, ịnwakwala anwa gị mesa aka na nri ahụ wee rie. Iri na ala ya, aha gị wụ n'ọnwụ. Ọ mụ gwara gị sị gị na aha gị wụ ọnwụ ma i rie nri ahụ. Ịnwakwala anwa. Ee? Ndụ gị nakwa atọ gị. Ịnwakwala anwa ruo ụlọ ka ịkpa aka na nri ahụ maka na o chebirila gị. O chebirila gị. Iru ha ala ụlọ ma ụdị ihe eme. Mara na aha m awụ asa. Mba, akọla m. Ọ mụ na-agwa gị. Ọ mụ na-agwa gị, ngwatụla gị okwu ụgha mbụ. Ngwanụ, ngwa gezie ntị. Ị hụrụ? Ee? Eme gaa bupụta nri. Ibupụta nri ahụ. Ee? Dowe ya na tebụl. Kpọọ ya. Si ya bịa rie nri. Ị ga-ahụ na ọ gaghị ekwe rie. Ọ gaghị ekwe rie n'ihi na o tiri ya nsị. O tiri ya nsị. Ka gị nwụọ. Ọ mụ na-agwa gị. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.